Where did you go to see Otu Sikano Libe, Bunu Gallo Liba, Moto Siga? Well, in Hemenobo, Nkizzibo, for the first time, came where Ihana rendition, extraordinary rendition, Nigerian government to committee in Kenya, where do not want Nnamdi Kanu, Nigeria. Came where Iha na 29th of June. That 21st October was the first time we Isuzu or Wanile na nke Isuzu ha pụtara court oge ha mere na nzuzo nke emere ya n'ife onye ọwụ na ahụ ya ndị support ya ahụ ya so ndị na-eche na enwe ihe ọzọ ha na-eche ihe niile ha na-eche mpụta ọpụtara na court emechigo ụmụ eche niile anwa. So aga m asị na nke ahụ bụ achievement for Nigerian government maka na ọ bụ na akpọtara ya court nya amụrụ m ife ka eme maka na ịma na ọ bụ onwere ihe a ndị bekee na-akpọ popularity and ịma na a lot of people believe na enwere ihe ọjọọ ome. A lot of people believe na ihe o ji aga through ihe ọ na-aga through because na ọ bụ onye Igbo megezi ọnụ kwuo okwu na Nigeria sị na obi adịrị ya mma na eke ya si wee chọọ ka esi wee mee ihe ọ dịzie ka enwelu njọ ogbugbu o merụ mana ndị ọzọ kwuo ya ọ dịka agbafa nkịtị ma ndị bụ egbe ma ndị bụ mma ma ndị bụ bọmbụ agbafa nkịtị na-achụghalị onye eburu egbe na mma na bọmbụ. So ọ bụrụ sọsọ ife ndị Igbo onye ọbụla bụ believe na justice aman like ihe a na-eput Maazi Nnamdi Kanu through. So ọbịa nyanwa sebukwe Nigerian government from a lot of headache. Ọ bụ na ọ bịara amụrụ m ụdị ọgbaghara aka enwe maka na o nwere agba. Were ihe ọkpụrụkpụ ọgwala unu abụghị ihe gbasara ikpe maka ma ịma nkwu maka nke gbasara ikpe ka ọ pụtara n'ụlọ ikpe anwa ka unu fọrọ ụnyaahụ. Nwere okwu ọgwala unu. Well, okwu ọ gwara anyị ọ na-agwakwa anyị gboo bụ na obi siri ya ike na obi karịa na ụjọ anọrọ ya n'arụ ana nwere ka ọ bụ na ga-edunye ya na nga edunye ya na nga edunye ya na nga ogo wee were na ọ bụ ife okwuru ọma kwugharịa ma echiche ochegharịa ihe a na-akpọ self-determination bụ right onye ọbụla nwere amụpụtara mmadụ n'ụwa onweke iwu Naijiria kwurie ndị bụ eme research jee na iwu Naijiria ebe a na-akpọ cap A9 article 2 ada ahụ ya ndị ọnụkwa na Nigerian constitution na onye ọbụla nwee freedom of expression and freedom to hold political opinion. So ihe Maazi Nnamdi Kanu na-eme so ụdọ ada akpọ enyi ada emekwa na nkụja ọ ihe nọ na ya so o kwesie ike obi karịa na ihe ọ na-eme abụrụ ife iwu dagidere na ihe ọ na-eme bụ ihe iwu mere ala ahụ. Ọzọ bụ na enwere ebubo ọhụrụ gọọmenti Naijiria wụkwasịrị ya n'isi nke ọ zakwana n'ụlọ ikpe ọza na ọ bụghị eziokwu na ya nabata ya na ọ bụghị eziokwu na o mere ihe anwa asị na o mere. Kedu otu nsi fụ ya bụ ebubo nakwa otu o si emetụta ikpe a na-ekpe? Enwere ihe ndị lọya na-akpọ subjudice ya bụ ife ọbụla itinyegolu n'ụlọ ikpe ihe nwe okwu ị ga-ekwu n'enu ya ịdịka afọ ka ọ rapụ ịbụ na ị preemptụrụ the judge ya bụ ikpe dị jọji chọrọ ikpe ịbịazi ekpe ya na midia mana ife nọ na ya bụ na anyị nwee take go position na ụmụ ebubo ndị nke eburu ya ma ndị nke ochie na ụmụ ebubo anwa erijuru afọ and erijuru afọ anwa bụ edegie n'ife a na-akpọ preliminary objection wee tinye before the judge mana nke ọzọ ka mkparị nne bụ ife extraordinary rendition a ịma na onye ọbụla a sị na o mere ife ọjọọ mekata ọ bụ na onye anwa gbara ọsọ gbapụ n'obodo ya onye ọbụla ma ihe Nnamdi Kanu ji wee gbaa ọsọ gbapụ na Nigeria because the entire Federation of Nigeria constituted imminent and present danger to him.
issuing from ihe amelu 2017 na September n'isi ama afarukwu Ibeko ejelu ka agbagbuo onye agbagbuo osisi ka a ya asị na ya egbu ọkwụrụ ofu ebe mgbagbu ahụ ejele ịgbagbu to the glory of Elohim ya nwa gbapụ from mgbagbu anwa and ọ bụ na fa nwetakwara ya na Nigeria any part fa nwetara ya nwere ike gbagbuo ya so ebe ọ bụ na o mega escape onye ọbụla mere escape enwe na certain rights onye ọbụla mere escape ịma mbịazi bagidie n'obodo ahụ efụrụ ya o mere escape enwere ife ị ga-emenata omenala ị ga-emezu n'iwu tutu ha akpọrọ ya mana Nigerian gọọmenti emerie even though na Nigerian gọọmenti nwekwara ụdị iwu anwa melụnụ Amerịka ji wee chọọ ịbịa duru Abakari ka o jezie azịza na ofe ọjọọ ndị Amerịka si na o mere na Amerịka ndị Amerịka even though na ha dị bigger than Nigeria ha chi rendition or anybody na Nigeria ha ga-emenwu ya mana ha bịa sọpụrụ Nigeria sọpụrụ iwu Nigeria wee jee faịlụ akwụkwọ ka enyefe approval onye na-enye approval ahụ Federal High Court otu ahụ ka o si dị na Kenya so Nigerian gọọmenti kwesịrị ịga through that process mana ha emeri ya ha jee magburu ya mmagbu a ha magbuoro ya defeat go jurisdiction iwu kwuru na onye isi otu ahụ akpọrọ Iman Trai nwụzie ihe ị ga-eme bụ na ị ga-akpọghachi ya ebe ahụ isi wee kpụrụ ya ma ọ kpọghachi ya ebe ife ndị bekee na-akpọ his habitual place of domicile or principal place of residence which in this case bụ Britain ịkpọchi ya wee faịlụzie akwụkwọ na court wee kụtụrụ gọọmenti ahụ aka sị onye anụnwa anyị chọrọ ya n'obodo anyị welu nkụtụ aka anwa na request anwa ime ka wee jekwu a high court judge ejekwuzie ya nee ya anya nee ma ọ bụ request ziri ezi ozi ezie ha dunye ya ọ ga-ezi ezi ha ma ndunye ya so ọ nke anwa bụ ebe m ga-asị na ndị na-ama njakịrị sị na ihe enwe na ka eleg onye ọbụla ịkpọọlụ n'ike you lose your right to try that person or to prosecute that person in court based on na mkpụrụ ike ahụ ịkpọọlụ ya ikpe Nnamdi Kanu n'ihu ọkaiwu Binta Nyako ewezugara ya na ọ ga-abụzi ụbọchị 10 nke ọnwa Nọvemba Kanu ga-alaghachi ụlọ ikpe kedu ihe ị na-ele anya ga-eme ụbọchị ahụ kedu ọ bụ ọnụnwa ka ọ dịziele ikwuzi ebe ọkwa ugbu a ka gọọmenti kwuchagwo nke ha ikwutechara ya ka nkọwa anya ọfụma ihe ga-eme bụ ihe a na-akpọ motion hearing that day ama mbụ trial ụmụ akwụkwọ a itigasị wee sị na enwero jurisdiction na enwerozi power enwerozi control the prosecutor ama try nwụzi ya maka na ife ọjọọ prosecutor mee ya prosecutor in this case bụ Nigerian government na enwerozi power try ya 10th November anwa ka judge ga-enebara anya so gọọmenti bụ ndị si ka enye ha time ka ha were respond ka ha wee zaa azịza na ihe nke anyị nwatinye mana agbanyere ya enwere ikpe ọzọ onwere ikpe nke bụ bidoro n'isi onwere na Abia State High Court nke ahụ bụ 2nd November yes maka nke 2nd November anwa ọ dịkwa likely na ọ ga-abụkwa motion o nwere ike bụrụ ụbọchị anwa ikpe anwa kperuo ya n'isi maka na ndị gọọmenti tinyere motion na nke ahụ si ka enyekwe ha time ka ha zaa azịza ife ntinyere na court so ruo 2nd November anwa jọji ekwuzie ma a ga-enye ha time ma a ga-asị ha na time ha agago ọ ka ọ ga-esi wee dị and n'ikpe niile a ga-ekpe 2nd November na 10th November ọ rekwayara ịkpọtaba na Maazi Nnamdi Kanu court maka ọ bụghị ikpe na ọ bụ ige ntị ihe gọọmenti nwere ike ikwu maka azịza ajụjụ na jụrụ ha ka ha nwee ohere wee zaa ya ọzọ bụ tupu unu gawa ụlọ ikpe mgbe anyị bịara mkparịta ụka na ndị nta akụkọ unu kwuru na gọọmenti Naịjirịa na-akọwa na ha emechagwo nyocha niile ha ga-eme gbasara ikpe Nnamdi Kanu ma ọ gbasara ebubo ha na-ebo Nnamdi Kanu ị ga-akọwanwu ihe ọ pụtara na ha emechagwo nyocha niile ha na-eme ya m ga-akọwanwu maka na ọ certain Saturday I think 27th July mụ na ya nọ ụbọchị ajụrụ ya ajụjụ ife ndị bekee na-akpọ interrogation mana ikwu interrogation ndị DSS na ọ bụrụ ife ọ bụ na interview ụbọchị anwa ka emechiri ajụjụ anwa
ya bụ ihe ndị a na-akpọ investigation. So ha jụcha anya o welu mee exercise right ya to remain silent. So na ọ ga-azasị na ọma nzazi. Anyị mụwa bụ lawyer with lawyer ọzọkwa mụ na ya wee gaa na-akpọ ha bịala wee mechie okwu wee mechie ife a na-akpọ investigation. Fa wee weta akwụkwọ dee na-emechie na investigation. Maazi assign ya, mụwa assign ya. So m na-ekwu from personal knowledge of ihe menụ. And then ihe ndị gọọmenti file na court kita na amended charges ha na ihe ha mekwa ihe a na-akpọ affidavit of completion of investigation. So ihe o gosiri bụ enwere onye ga-abịa na asị na aka na-eme investigation emechago ife anọzibụ post investigation proceedings. So ọ ya bụ ihe nọ na ya. Ma ihe m ji jụọ ajụjụ abụọ maka asị na-emechagwo nyocha ma wetego ebubo ọhụrụ ihe uche mbụ na ọ pụtazi na enweghịzi ebubo ọzọ nwere ike sikwa na enu ma ọ bụ na wepụtakwasị na ebubo ọzọ a na-ebo. O kwesịrị ịdị nwa Chineke ikwutere ya mana obodo a ọ datịcha otu ahụ. O nwere ike jegide 2-3 months from now ha sikwa na ha chọrọ ime amended charges. Ị na-anya from 2015 fakpụtara Nnamdi Kanu court. If I'm not mistaken, fe mega amend charges ha more than 5 or 6 times. Ịghọtago? So ngwa n'elu oge ha kpụnatara ya n'ike na Nigeria na June 29 June or 27 June ha kpụnata ya n'ike 29 ka ha kpụtara ya court ụbọchị ndị mmadụ matasi mana ọ 27 ka ha dunatara ya 27 June. Okay, oge anwa from that time to ikpe nya or court abịalụ nya ọkwụrụ na 4 months or so fe mere amendment ife ji akpụghalị ya kemgbe bụ 4 charges dị mbọ as of 2018 mana oluzie nya afatiekwu ịtọ 4 months ka o teke ha ya emezie ya asaa why ha emeghị ya na July, August, September bachela October, end of October wee mee ya ọ bụla ebe m si wee bido practice law na America enwere judge ga-ekwe ka ime ihe a na-akpọ ya ambush or imove goalpost ememe gị ebidokwe n'isi maka anytime ị mere amended charges ebidokwe n'isi ọkwa ịghọta. So o kwesịrị nkwụsị ịbụ ọkaiwu ọ bụrụ BBC Igbo ma abịa lụbalụ ọrụ mana ife dị na ya bụ as ọkaiwu as a lawyer enwere m implicit absolute confidence in the judiciary and all may include Justice Binta Nyako to render justice. Ọzọ bụ nwere ike gụpụtara anyị bubo ọhụrụ a awụkwasara ya n'isi. Well, ihe m ga-akọdebe bụ ndị nke mbụ na ya unu mana ya nọ nke fasi na ọ radio transmitter nke ama bụ ofu nke ọzọ ha si na ọ kpọrọ president Nigeria iyi mana inekwa anya onye kpọrọ iyi si na ịkpọrọ ya iyi na o mebiri reputation ya ụbọchị a ga-ekpe n'ikpe na ịkpọrọ ya iyi ọ ga-abịa na court bịa mepe ọnụ testify ya mana president Nigeria ya abịanwu court. I leave that the answer to the general public of ndị na-ege ihe m na-ekwu so ka ọkụkụ na wee na-afụkwa nke ịtọ bụrụ treasonable felony na o mere radio broadcast na London fa monitor n'Enugu wee sị na ndị Igbo na ndị South na ndị Idoma na ndị a ka ogi ga-secede. Secession abụrụ an offense written down in any law in Nigeria. Enwere ebe ọ nọ at all. And section 36 subsection 12 of Nigerian Constitution kwuru a man try somebody for offense adro written down in any law. So amụrụ m ka faji wee ebe fasi wee welu nke anwa bịa tinye knowing that na man succeed. Then nke ịnọbụzi na terrorism asịkwa ọsịrọ na ọ nọ na London tie ọda ka eme sit at home and ọ sit at home na ọ nọ na London tie ọda si egbue mmadụ and ebe niile fa na monitor ife abụ Enugu ịbịazie gị na-ajụ ka ife ọ na-eme na Abuja enwere ife ndị lawyers na-akpọ territorial jurisdiction nke anwa bụ another thing altogether. Anyị na-eje n'ubi ji n'aka we cross that bridge when we get to it because ị na-anya necha the charges anya ma ndị ochie ma ndị ọfụ onye ọbụla na-eri anya ị ga-abụgodu lawyer ga-esi ọ bụrụ na Abuja ka a monitor ife a n'Enugu ka a monitor ya and na ọ na London ka ọ nọ wee kwuo okwu anụnwa. So ị daghị eje na London jee complain to British government na ọ bụ na British government feel ihe ọ na-eme bụ ife iwu
iwu na ọ dara iwu ha mechie redio ha ka emechigo redio Biafra instead ha gwa ga-emechi redio Biafra ndị British gọọmenti apụta kwuo onye ahụ ha si na onye ọbụla bụ member of IPOB bụ a persecuted person na onye a tinye asylum ya protection na Britain na a ga-enye so na monitor n'Enugu anyị nọla Abuja na-ene n'anya ife nwa monitor n'Enugu ka anyị marụ ka ọ ga-esi wee jen ha na Abuja ebe a. O nwere mgbe na-adịghị anya idelu ozi na Twitter sị na ndị na-anọchite anya ha na ha na-ekwu emechazi chọpụta edere m ya bịakwa de very in few days m dekwe na-achọpụtago ndị na-eme na ndị a na-eme ha ma onwe ha ha bụrụ ndị IPOB ma ọ bụ ndị si na ha bụ supporter Nnamdi Kanu ịghọtago enwekwa press release my colleague make a few days ago inyonye a na-akpa iwe fụ na ebe ife a si abịa ọbụrụ that is ndị abụ ndị ewishro Nnamdi Kanu well and ha feel no through aka ndị ọkaiwu na-represent ya ka ha ga-esi wee wegharịa aja na garị mana ha succeed mana ha pụtara na-ekwu oge a ha na-eme na ha bụ ndị anyị nwa na-represent ghọtago abịazie nyoba anya wee fụzie na fa abụrụ onye gbuo onye agbuo okpobu n'ime ọfịa pụta ọsọ onye gburu ọ dị enemy simple. Achọrọ m ịjụ ma ihe anyị nụrụ mere ka obi daa gị mba dịka otu ị na-agba mbọ agbasi mbọ ike ọ bịa dịka ndị na-anọchite anya ha bụ ndị bịa na-abịa emekpa ụdị agba. Mba ọ bụ na o mee ka ekwere ife m na-eme na Abia steeti ọ gbalụ m ume maka na ịfụ ebe nwata na-ebe akwa na-atụ aka nne ya ga-anị nna ya nịra ya enwee interview nye ndị Sun wee gwa ndị Sun si na m chọpụtara na ihe ahụ ji wee mee ha feel na m dị competent and na m dị effective n'ihe m na-eme emelụ Nnamdi Kanu so ha chọọ ka ha kụjisie m ụkwụ n'aka not physically ya ka ha medaa m obi m nazie enu m wee jebezie Abia steeti wee na-etizi mmanwụ ebe ahụ wee bringzie action aha m bring so enwezi onye obi na-agbawa ya gbawa anya because right Nnamdi Kanu abụrụ ife ị ga-anọ somewhere na-edictate lawyer otu ọ ga-esi wee pursue ya ọ training nwe my duty is to him 100% my ethical duties but to defend him zealously and to the best of my skill so anybody may interfere with that is only strengthening me not weakening me. Ajụjụ m chọbụla ịjụ bụ ka ịkọtọla anyị otu njem si aga n'Ụmụahịa ahụ maka ama m na onwego ijego ugboro ole ma ole onwe mgbe ị ga-eje asị na ndị kwesịrị ịbịa zalụ gọọmenti ọnụ na ha abịaghị ekedo otu o si aga. Well aga m asị m si na ọ na-aga ọfụma dịka enwere ife win go ife menụ bụ na mgbe m faịlịrị ya afọ m na ịsava akwụkwọ ga-esiri m ike so ma agwa George through applications ya ka emere m ya ka o gbuolu m nkenke maka na fundamental rights lawsuit bụ ife ndị lawyer na-akpọ sui generis a na-etreat ya special so George wee nye m order si m savụọ ha by alternative means na Ụmụahịa ebe anwa offices ha m savụọ ha DSS azago ha na onwe ha zakwa late mana late nke ha adịghị too much federal gọọmenti na attorney general lateness nke ha ọrịa ahwa ma ọrụ ndị Owerri orika so ha wee tinye akwụkwọ wee na-ayọ George ka enye ha time na ka ha mee ihe ha kpọrọ ya assembling facts to defend the suit so I ruo 2nd November m ruo George nye ha time ma ọ ga-enye ha time onye ha time file anyị ha na file George sị ha na ha time ha agago ekpebezie ikpe na nke m file but ịma lawyer ọbụla ji ikpe ga court ada aga ka o wee bụ na ọ na-aga with the expectation that he will prevail and that's my intention so I am putting all I have behind it and m na-ayọ ndị be anyị onye ọbụla na-ewish Nnamdi Kanu well na draw happy with ihe eme na bie na September 2017 na Farukwu Ibek Ụmụahịa indirectly that led to the death of both of his parents Onyeze
and death of 28 persons and more. Onye ọbụla na-adrọ happy with that and na-adrọ happy otu si na Nigeria and the same Nigerian government chọrọ ije ka ba gbuo ya sikwa na Nigeria chọrọ ya ọsọ ruo Kenya jidie buru ya fe nyere ya right ya ife etosi inye ya na under Kenyan law mee ihe onye ọbụla nechara ihe anya si na ọdọrọ mma kwesịrị na-enye moral support to that lawsuit. So ihe that lawsuit they all about. Overall, I am on excursion. It's serious business. All human beings with certain rights, and those rights, I hope, will be upheld by the judiciary of Abia State. No, mga achọ ka anyị pịachikọọ ya mana tupu anyị ege mgbe achọ inete olileanya gị ikwukwa ya maka otu nke na-aga n'ihu na Ụmụahịa nke a na-aga n'ihu na Abuja. Kedu olileanya unu ma eme agacha nke ụbọchị 10 nke ọnwa Nọvemba ikpe na-aga n'ihu? Kedu olileanya unu ọkachasị otu ọnụ nwezile onye ọkaiwu ọzọ si mba ofesi bụ Brisbane bịasonyekwa unu? Kedu olileanya unu nwe maka ikpe a? Well, Imana, in 1984, Nigeria, ihe fafa men Nnamdi Kanu abụrụ mmega mbụ. 1984, actually, ime Umaru Diko, egidefa. Nke ebuna hati edi ya na crate ka nwe oke. Ka fa tụtụrụ ya secretly bunati ya Nigeria, ejidefa. Oge ejidefa gịnị mee? Britain caught diplomatic relations with Nigeria for 2 years. And well, on the Fajide, the 17, Irina. Out of that 17, Fatoma de Inonga, 6 years to 8 years, hard labor in UK. Away deport ba Onyobona, Obasa. The Nigerian embassy staff known at UK deport to Safer. The ambassador was nearly arrested. That is the High Commissioner. The aircraft is easily. So too many bad things happen, and the world community condemned even men. Mana Umaru Diko abroad citizen. Nnamdi Kanu bụ citizen. So you ga-eme expect na ko si na de mgbe ọbụla Britain ga-react to ihe. An international community. Britain react, international community back ya. Ka anyị na-egiri godi here. A na-egiri kwa ya na Britain, na-egiri ya na Kenya. Ọkwa mana agbala akwụkwọ na Kenya. Ndị Britain na-egiri. Enwere lawyer there. A very big law firm. So, so I do hope for that in the end, Nnamdi Kanu will prevail, just like Umaru Diko prevailed in 1984. Okwu Britain lota na mgbe ejidere ọhụrụ ndị Britain mgbe anyị na-emekwa mkparịta ụka anyị kwukwara okwu maka enyemaka mba Britain na-enye mgbanwe anyị na-akọwa na ha na-asị na ha na-abịa mana ha abịabeghị. Ha na-achọ ịbịa emechazi abịa ha agabeghị DSS mana ọ da anụnwa George nyelu nya by interpretation o metụtara ha maka George si na ndị na-abụrụ lawyer ya enwego right efia anụ ụtụtụ amụ na ndị High Commission kpakọrịtara nkata nsị ha si na ha chọrọ ije nsị ha weta aha ndị ga-eje ọ bụ the consul of the High Commission aka submit ya and Habial court as observers. So, imana enwelo certain complicated things in terms of the diplomacy of the matter, diplomatic complications. Or the beyond the general public. Some of them are beyond me. I'm already gabiga with Nigerian government. Ejuena block onye bụ their citizen. Mana ọ bụ na mmadụ nwere good intention, what if they wrong? You see, a consul or a staff of British High Commission go generate Nnamdi Kanu for a few minutes. When if they wrong with that, man, if you go to see emefe or this when so I'm happy and I'm happy with all that George. So I think I'm always ma ndị a ga-emekwe obey ya ndị DSS ha ga-emekwe obey that order. Maka ihe iwu o nyere pụtasị bụ na onye ọbụla chọrọ ịga onye ọsọ ya bụ na
onye a weta afa ya ndị ha n'afọ na onye enwego ohere ịga ekwesịrị inye onye ahụ ohere ka ọ fụ ya. ma ngụ nwa sef Chiagozie emega eweta afa gị ma etinye mana fa nwee ike fafu BBC fa ga-respect ni anụnụ mana aba nwee ike si na ị na-eje ka ime nye interview so itinye afa gị si na ịbụ a concerned citizen concerned supporter na ije fụ ya ka ịgba anyị ume ịdị qualified ihe George kwuru nyaa ife mee ya approve ije fụ ya mana fa ma nkwekwe ugwu kamera bụ ebe ahụ biko anyị na-atachikọzi mana enwe ndụmọdụ ịchọrọ inye ndị Igbo ndị na-ege anyị ntị enye ya ka njizi ya tachikọ. Well, ife m na-agwa ndị Igbo na ndị na-anụ Igbo bụ obi sie unu ike enwe onye nwasị ụmụ m nwee ndidi ife dị ọkụ ga-ajụ oyi denu agwọ si n'ọnụ wee rịpụta na-akpọrọ ụmụ ya ọ mụrụ ọfụ si ha ka ha rịpụta nyala anwụ ụmụ ya na-atụ egwu ọsịba ka ewu na-atụla egwu ndị asị a na-atụ ụjọ na ha ya ata mmadụ na ha ya ata mmadụ ụnụnwa ụmụ ya wee obi wee kaa ha wee si wee n'ọnụ wee rịpụta so ife nọ na ya bụ na ọ dịgo ka ọ ya adị mana ama nji maka mgbagbu ghara ọgụ otu anụ nwa anyị bụ mmadụ anyị agba mgba mmadụ na-esi mmụọ enwere issues nọ na Nigeria. Maazi Nnamdi Kanu wụ part of the solution. He is not part of the problem. Ọ na-eme offer a solution. He is offering a solution the legal and universal. Referendum. Kedu solution ndị bandit na-eme offer? Ke solution terrorist na-eme offer? Ke solution militant terrorist na-eme offer? Ke solution Boko Haram na-eme offer? And they swap. Mana Nnamdi Kanu a na-achụghalị ka egbuo ka ata ka atra ya ka convict ya ka rendition ya ka eme ya nta ka eme enyi imo na-eme offer solution. So onye ọbụla wụ nwa Igbo ma onye ọbụla na-anụ Igbo onye ọbụla na-anụ ihe m na-ekwu ekwesịrị ịkwado ya enwere ife ome solution ka ọ na-eme ọfa onye na-eme ọfa solution a na-egbu ya egbu onye na-eme ọfa solution a ga-akpọketa ya nso jụọ ọnya si ya biko ekene ka gị bịa nso gwakena anyị ka anyị ga-esi wee mee ihe referendum a ka ọ rapụ ịwa isi ka ọ rapụ ịwa dinta isi wa onye nke isi ọkwa anyị emeghị ya mbụ enwere ike gbakwasị ụkwụ ga-awa enwe oge eme referendum 1961 mmadụ anwụrụ emesi anya Western Cameroon bụbu part of Nigeria jebụrụ part of Cameroon the former Sadwana province of Cameroon abụrụzie part of Nigeria. In 1963 2 years later Nigeria mee ihe a na-akpọ internal referendum gawa anakọta akpọkwa ya plebiscite otu ka esi wee create a fourth region bụ Midwest region. Enwere onye gara nga enwere onye agbara egbe enwere onye eme python dance ka nke a si wee dị iche so biko ana m agba onye ọbụla ume ịmalụ nga ịkwụ kwụsie ike ịmalụ ka jijisie ike amana jijiji enwere ife dị wrong nwa amadi a na-akpọali ime only the support unu ndewonu. Thank you. Daalụ maka ịnabata anyị ekene gị. Thank you very much.